dịkwana ka ọ na-adị Bobi Igbo ekene m unu asị m nke onye chi nya gazieli m o nwere ihe m gagide wee fụ online jisi ka ntikwana ya ọnụ and play kwana unu the video ka unu fụ ka unu were anya unu nene were anya unu gbala onwe unu Christmas. O nwere ihe m fụ asị na ndị dibịa niile na Okija bupụtara ihe na-ejere ha ozi wee busasa n'obodo na ama obodo ha wee na-akpọku mmụọ ha na-efe ya bịa bụ agha na tigbuo ezogbuo n'ogbugbu a na-egbu ụmụ be anyị akarịa na Okija. Biko asị m ka ntị ya ọnụ na ya bụ ihe ha si na ha na-eme nwa ha ya na-akpọ ndị dibịa n'ọnụ nke onye na-eme ya na-emesi ya ike na-agụ mmụọ gosiwi ya ike ị na-eje ụka jisiwi ya ike ebe ndị negidere anya wee sị ka ha tinye ọnụ n'ihe na-egbu ndị be ha na ya bụ ihe agafego ukwu aka gbagotewe n'isi aka. Biko ka m mkponyelu unu ụdị vidio ka unu nenechazie mgbe anyị na-acheta ya ekwukwazi ha ifo ngwa nene ya. Nna unu afụgonu ya biko wee na-asị ha nke onye na-eme ya jesi ike ọ bụkwa na anọ ọhịa akwụni ya eme ka udo wee chịa na Ndi Igbo anyị mesiwe n'ike ọ bụkwa na ọ na-akwụni ya esi wee mekwanụ ka nwanne anyị nwoke wee ligoro n'ọchịchị mesiwe n'ike ọ bụkwa na ọ na-akwụni ya eme ya ka nwanne anyị nwoke eji ka akpọpụta ya mesiwe n'ike. Unu megide nke a ọ gaala unu udo achịa ọ maka ọdịmma nke onye ọbụla ka m ji ekwulu ihe nke a ọ dịrị nwoke mma dịrị nwaanyị mma dịrị ikwu mma dịrị ibe mma ịghọtago mgbe ekenekwa m unu biko nwoke isi na-enecha vidio anụ ọ dịghị mma biko gbasapụrụ m ozi by sharing it comment kwanụ like ya the video ọnụ ọbụla isi wee fịa udo dịrị gị ngwa na gazielu unu ka ọ dịnụ.